ụmụọra afụ n'anya Igbo n'iru ibute mma Igbo na-azụ ibute mma n'elu ụwa n'ọdị n'ọfọ ugo gị si n'obi Chukwu ike m nwa Mazeli onye ọcha ugo na-abọ ugo m si n'obi Chukwu ike m nwa Mazeli onye eze ụmụọra afọ n'anya Igbo n'iru ibute mma Igbo na-azụ ibute mma n'elu ụwa n'ọdị n'ọfọ Ọnịcha fesọnụ adịrịsị ndị Ọnịcha Igbo Ọnịcha jiri ka mba ese ndị egwu ugo na-abọ ugo m si n'obi Chukwu ike m nwa Mazeli onye eze ụmụọra afọ n'anya Igbo n'iru ibute mma Igbo na-azụ ibute mma n'elu ụwa n'ọdị n'ọfọ ugo gị o si n'obi Chukwu ọ dịghị onye gị na ya ga-azọ ya azọ hiba sebem hiba sebem hiba ọ dị asị m ugo gị o si n'obi Chukwu ọ dịghị onye gị na ya ga-azọ ya azọ odogwu ike m nwa Mazeli ugo na-abọ ugo gị si na be Chukwu lee na otiegwu ọnụ siri ike n'anya Ọnịcha ụmụọgọ afụla anya onye na-ekwu na o nwere ibe ọ na-eme ọ bụ ya ka nna akọrọ ụwa otiegwu ike m nwa Mazeli ugo gị na o si na be Chukwu Archbishop of microphone odogwu nwanne m asị na ọ ga-adịrị gị mma onye nwere gị na o nwekwara odogwu nne mụrụ gị na ọ mụchara amụcha ngwana gịnị na ofu nwa mụrụ sụọ egbe ọkwa nwa mụrụ kwere anyị eji a man with multiple grace this loving man Ikem odogwu ndị egwu ji eme ọnụ isiri n'ụlọ wee malụ mma wee pụba ilo Ikem nwa Mazeli jelamishi ekeneyi Igbo kwuru si na onye amụma dị adịile na anị nne ya agịrị Ikem n'idile na anị Ọnịcha okokoko isi n'ụlọ wee malụ mma wepụrụ ilo material onye nwe egwu Ikem nwa Mazeli adịrịsị ndị Ọnịcha Ikem nwa Mazeli